Anyị na ebe a nọ kịta ife bụ n'akụkụ be anyị ebe anyị bi na France ebe a kampe unu na-eli anya okirikiri unu ga-afụ ihe a bụ nwa m nwoke maka na anyị na-aga mkpagharị anyị na-emetụ obere sport fuge ihe a bụ ụmụaka m ihe a bụrụ ala be anyị ọ bụrụ ala Igbo ọ wa ala bekee unu afụga ebe a kịta bụ chifa na-efe ọ bụrụ ndị be anyị asị na alụ nsị unu afụga ife a bụ bịa nwatakịrị pụta ebe ahụ ịdanye na mmiri anwa biko pụta ebe ahụ ife unu afụga ife a bụ mmiri ebe fa na-abịa asacha ụkwụ fesekpulu anyị n'iru chifa ọ ndị wetara anyị ụka ọfọnwa wetara anyị ụka n'ala obodo anyị unu afụga ife a bụ ife akpụrụ akpụ ọkwa si unu akpọ n'isi anyị na-anya alụmsị akpụrụ akpụ ndị Igbo ọ ife a gwara anyị wee mebisie chi anyị unu afụgo ihe eji amụ ọkụ fabefa na-amụnye ọkụ ebe a wee sekpulu ana kpee ya ebe a kịta fa na-emechisi ya emechasị dozisie ya ọfụma fa na-agbakọ ebe a ekpe ekpere unu afụgo okilikili ebe a niile ebe a fa weli ebe dị nsọ ọ bụrụ ndị be anyị asị gị na-alụ nsị ị na-agọ mmụọ ndị Igbo wee were onwe fa were maka na ewetara fụ ka meelisie ha anya wee nakọrọ ife nke ha nwere ọnya mezina na be anyị adịrọ nsọ n'ụbọchị nke tata unu afụgo ife a bụ mmiri na-ekwo ekwo a n'ala bekee mmiri ọṅụ adịrọ mana mmiri agbapụrụ ya agbapụ wee tinye ka o wee na-ekwopụta faji wee na-abịa edosizie unu aghọtago maka na asụ ndị Igbo anyị furu ụzọ fuo nnukwute ụzọ ife na-eme anyị si anyị n'aka and mgbe anyị ga-eji oge ihe ga-adịrị anyị mma bụ ma ọ bụrụ na anyị laghachite azụ melisia arụ niile emetọrọ n'ala be anyị ọ ya mezi n'ala be anyị kịta enwere nsọ n'oge ndị nne na nna anyị nwa nọ ndụ nwa ikorobịa na nwa agbọghọbịa na-etogide ruo arọ 15 17 fama bịara ife bụ ikwu iko a na-agba ọta akpagharị nwoke adịghị ene nwaanyị anya nwaanyị adịghị ene nwoke anya o nwere onye na-emetụ ibe ya aka mgbe ahụ ego gị dapụ naanị ichi ya tazụ na ego dafunarịrị gị ịtụtụrụkwa ego gị mgbe anaba anyị dị nsọ mgbe nsọ ala dị gwanụ m ndị afọ ọ na fe